Awuno. Eleki imre ọnụ ka ọ bụrụ ele m. Awuno. Mkpa akịrịka. Mkpọrọ ahụ. Mkpọrọ ahụ. Abiko gaga nọdụ. Oro buruburu. Ida nga mana ga pụta abịa gụsịrị nga anyị interview. Onye mere ịṅụ asa akpọrọ interview. Kpọga m n'ime interview. Biko kwuru shin le Yiri ndị mụ na ha na-eme interview. Ashem emerele gị. I am adding disgrace n'ime ndọgọ. Adam symbolism n'ime ndọgọ. Adam disgrace. In fact, ịgwa gị eziokwu, Adam memorize. Ibranga akọshin shaka ahụ. Common school it doesn't went. Ibranga asa. Ndị na-asụ bekee. Aha m kpọdoro na-akpọ Sister Mange. Ndị gụrụ akwụkwọ ndị jọbara ndị arụghị arụ. Doziri Gebes. That name, Doziri Gebes. Sister Mange. Sister Doziri Gebes. Doziri Gebes. Ero buruburu Sister Mange. Sister Nwedenta. Sister Ogiri. Iwu sọ Mange iwu Sister Ogiri. Nwa mgbe nta ote ha agbari ego galaga gị n'ime ofe. Ga ka nga aghara aja akwụ. Ejigodi ihu ozu. Maka say he was small husband. Manage him manage you. Timba ha kam ke pro small husband. Lede nwa denta nwa agbọbịa na-enwedi ihe ọwụ. Amaka na mana gobira nga mmiga gị yiga akwarala go tefe aka kwajisago yi kwapụ go otu ubu kwali ego ugbo ele gị na-eku egbe ịgaji ya alili abịajemia alili gị na-anga mụ na ga enwene nomenclature ha ige na-echi na ahụ na jidopụ mgwefe aka azụ mbiwa gị ọra nnu idiot of no comparison. Animatopious animal. Makwasị ihe comprehension. Edegede. Iwu diarrhea. Edegede. Iwu diarrhea. Composition about your teeth. Iwu. Mmikele ihe gbasara gị gbasa eze m ụda maka Chineke ịkpọga emegakpa eze m ahụ meji eri ego ka ji na-ehe imegakpa eze m ahụ meji eri ego ise eze m ego nụ bidoro m gị ka blọkụ edoro m gị ka ụmụdo bidoro m gị ka blọkụ awụtụkwa ka na-eji ewu ụlọ ọ blọkụ alili edoro m gị dokworo m gị ama ala ọgwa bụkwa agụ ala ọgwa bụ ọgụ ala ụbụrụ ekwu ote nwede gị ote bụ ọgụ ka nga abụrụ ji akwụ boji sago oyi ịbịakwa n'ezi ma ala ọkwa ụdọkwa ọgwụ ụdọ n'ahụ erie ụmụanya akanya kpara m gị ala ụmụaka ka gbukwa ego atakwa ahụ ka nga atụrụ dibiri ihu biekwere m gị ka japụ ebiekwe gị ebirebe japụ n'ọja aga m atakwanụ gị emere nga ebere na mkpọrọ gị gwakwala gị uwe ọma yi gị pụta nga abịa nga ezizi hụ gị mụ na gị mee interview ịkwara nụ ụdị uwe na iyi digwulie mbụ ịkwara nụ akwara ngụ anụ ọja nwụrụ anwụ ya emepe ọnụ ya na-eshi epo ka kọrị lekwa onye ka eshiga ka latrin ịmakwa ihe uwe eze ọga ezi isi ụkọtọ eze ọga pupupu ndị mbụ eze rekwa ego n'ọnụ ekuge dadada ekuge fụfụfụ mụ na gobira bere eme interview na-eshi ewu Sister Mange ọ bụ ụmụazị ube gị na-aza prezent na-aza gị ọfịs na-aza ihe ha nna local gọọmenti ọ bụ ụmụazị ibe gị ịzaga Mange nkịtị Mange nkịta na-eji agajilaga ka ofe ha ihe ịzagala amali elu gị gaa na nomenclature nke dịgara aha m na book of who ihu hedere ngwa wụdụkwa my own Meg he Meg Doziri Gebes iwu Meg that name Doziri Gebes aga m atana gị ịkwarala isi mmiri maka mmiri aga na nga ama ga nshi na kọp ledere ụsọ na-enweghị ihe eji eme lede nwa ọbụbara nwa ụtụ egbe na-ebu ọkụkọ buru ebe na-ebu ụmụazị ibe gị sokwa afa m bugago na ụlọ ọjọọ ịkpa bụ ma gaa n'ụzọ nwa okokpurukpuru ibere agbafọ m n'ezinụ ewu sista ịbago ji eji edukeshọn eto ọnụ ihe iji eto ọnụ ọ ma nke nkịtị akpọrọ makwa imo nwu ịga n'ala imo niile ọ mụ nwawa imo number ones Meg Doziri Gebes iwu nọtụmeg eji esi n'ihu ozi jide na nkụta ọcha biko nonsense gị mega chụta m ọchị kpọrọ nkụ ma nso oge sụpụ oge iburu ọrịa na-agahụ gị etu onye ga-edoji ọrịa n'ahụ titi m gbara gbala gị ọsọ kamgbe gị na-echigharị gị ọnwụ enye gị akara gị isi ọnwụ enye gị eruso gị isi ọnwụ ka ọla ewetara gị na-esi ọnwụ agbọbịa nwa osi ọnwụ nkwa na ịgịdo anwụrị ha kwa na ịrị ha dị atọla nga uze nwewe n'olu ịtụrụ chi n'ụwa gị uze ọ ụmụazị ibe gị ụmụchiri ihe a elie ha otu nri iyi akwa uhe ụzọ agaghị iwu obi chari
Nwa obi chari obi achala gị chima gị ọja obi chari. Ya chọọ gị. Achọ ga chọrọ nwa shishi. Nonsenses. Bịara alụ di. Bịa n'ụlọ nlele ngụ. Alụdị m gụ. Kama m ga-alụ gị ala ekwe gbabịa abụọ. Alụwo m. Ọtọ n'aka. Gị ga-alụ m gị kagbuo marriage maka enwere onye na-ele gị anya ma afọ. Ide aṅamada aṅama na m na-amụ ụba m sị wọdụ gị haị. Mmadụ ole sigwere gị haị ka mgbe a mụrụ gị. Ele ihe wụ haị. Haị ọwụ Onye kụziri ego.